Ụmụnne daalụnụ. Aga m ekwu nke a n'Igbo n'olu be anyị, ghọtala. Onye m na-achọrọ ime adreesị okwu ya here wụ St. Agbaranze. Ihe m na-akpa ya ahụ St. anyway. Agbaranze. You know, this Agbaranze ana m watch video, you know, but enwere nke ya adịgo ojutugo. Just achọrọ m ịma why ọ ga-eji wụrụ na ihe banyere okwu chọọchị like this ọ parịala isi, you know. Ama m mgbe Mathias bidoro na-akatọ chọọchị nọrọkwala ọ na-akatọ chọọchị anwa bịa na Mathias ehiwele ihe dịka gathering, tradition gathering, ebe ndị na-efe ndị na-eme ihe omenala na-agbakọ na-celebrate dia omenala ha. O meni ya succeed ya na-eme ya, then onwekwa onye gwara ya okwu o. Still kịta anụnwa na ememere anyị ekpegide ekpere ka ụlọ echicha m America ebe a laa Nigeria gaa na monastery na n'ọparum nọrọ kpecha ekpere maka ihe Fada Mbaka mgbe m fụrụ ihe n'isi ya gbasatara otu onye mmiri. Achọrọ m ịkpọ onye ahụ ma onwe ya, otu onye mmiri ahụ si wee je gwọrọ that pastor ọgwụ anwa o ji wee na-adọrọ members ishila adoration wee mee ka ihe ahụ delay so long imepe adoration, you know. So mechakwa onye ahụ ejekwa were gift moto were nye ya, ọ nara gift moto ahụ o nyere ya, moto ahụ dị white, ọ nara moto ahụ. Still ha na-akatọ ndị echichi ndị chọọchị la ihe niile. Amadị m ọ wụrụla onye unu na-efekwa like onye unu na-efe ihe ahụ, unu marakwala na Jizọs anyị God anyị akwụkwa the head of principalities and powers. So unu anọrọ here la akọ no two pack sometimes. Odrozi funny. Okay, look at it now. Aga m play this video for you people ka unu hụ ebe Agbaranze Fada Mbaka akpachitele ya back, emepela adoration, onye the information. Agbaranze eburuli ozugbo, ụna amaro ka ya si kwado. O buruli ozugbo bubata sila na ọwụrọkwanị chọọchị wu ihe wu isi na ọwụrọ chọọchị ga-ewe emezi obodo. Okay, ọwụ nke ahụ Mathias mepere, that gathering ahụ o mepere ndị tradition ahụ o mepere, ọ ya nwa ihe ga-eweta gọọmenti ga-eme ka obodo dị mma. Ke ihe o ji wurula okwu bana na church like this o dịka bitin awere mmiri ọkụ wụọ nọ n'ahụ. Okay, na ina ha asịla na ọdịrọ na o nwere like la awụrọ ya nwa ga-emezi obodo na ọrụ ya ga-eme ka obodo dị mma. Still ọwụrụgodu na ọwụrụ ya na-eme ka obodo mana ọ na-ehep kwa ọ na-achụpụ sọm mmụọ ọjọọ, sọm ihe ivulu niile ndị traditional na ndị evil tradition. Maka tradition dị iche n'iche, enwere ndị eke na-agwọ ọgwụ, ndị ekele enye people elephantitis, ndị ekele eje emecha ọgwụ dị iche iche enye ndị mmadụ ma ndị amosu gasaka, you know. So chọọchị dị ezigbo mkpa na ndụ mmadụ. Ọ dị ka mgbe okay, look at it na Mathias ejeje were ihe. Anyway, okwu Mathias ka nọ na oven. Aka m ewepụta okwu Mathias, ọ ka nọgodu n'oven. Ka m hapụgodu Mathias ka m complete godu ihe gbasatara this Agbaranze, St. Agbaranze. Okay, na o jere weta okwu na gbasatara ndị n'obodo oyibo.
we nyewe no video me so na video ahụ ihe ọsọ ewula na ndị ọcha na ha ncha ga-aga ọkụ mmụọ mana ọnụ ya ha nwa ndị nọ na Nigeria ha ga-aga eluigwe onye gwara anyị otu ahụ. Why are you judge? You don't have to judge anybody. Onye nyere gị ike judge. Also Chukwu nwe onye nwe obi. Ndị ahụ na-asịla ha ga-eje ọkụ ma ọ nwere ike ọrụ ha ga-eje eluigwe because ngo ọnụ na Nigeria ala akụsago ọnwụ na ọgwụ n'ọkwa nga ahụ na-esu ọnwụ na imi you know na nna anyị ukwu a nọ na nga up till now ọkwa onye be anyị ahụ ndị na-asụkwa asụsụ anyị ahụ ifuge mana a na-agwa ụnụ nabata Jizọs as onye nwe ụnụ na onye nzọpụta ụnụ na ọ ga-enyere ụnụ aka ụnụ asị mba ụnụ amara ụlọ makala ụnụ na-divert site ife Chukwu anya ụnụ na-divert from it na-eme ihe ọzọ na-eje eme ihe omenala oke ka njuke na ụnụ ndị omenala chụwara na aja niile ha chụwara ala ime mmiri chụọ aja niile ha chụrụ n'elu ibe niile ha chụrụ aja ama niile ka onye isi anya anọ na nga ka ọ pụta ka ihe mere ọ pụtabedo ọtị na ụna na-ajụkwado ụmụ na ajụjụ a ka ọ ga-esi apụta nga ahụ waile ụnụ na-agbaketa Jizọs azụ Jizọs ụnụ na-agbaketa azụ ụnụ echefuo na akwụkwọ nsọ sịla enwere onye ga-afụ nna ma ọ bụrụ na ọfụ dị through the Son. You cannot see God unless you see God through the Son.